Okongwu Dibia, I'm for video muna page again. If I see my video on your page again with evil agenda, maybe I promote or that you promote, I will deal with you. Only of Nachialo Okongwu Dibia this video. Okongwu Dibia, I'm for my video on your page again. Naluga kamba niche go makamba. I've heard I no go me ni na setono. That in a promote. I got the working number different between alu na nso. Muwa bobele mwade kama na kuzili alu na nso. Obele mwade kama na kuzili agadi mwoka hapo alu na nso. Okongwu Dibia, mfu video muna page again. Mfu video muna page again. Na bro ni ne promote tradition. No ke bia ke castigate anye wa ewe anye wa asio anye wa asiko Mmirienweilo asio mfia na page again. Mmegi maka olugo mgbe me wepụtala unu anya agbago m no nkete too much. If I last one in mmechi gi Okongwu Dibia or whatever thing na ikpolo onwe gi ine promote agadi nwoke lesisili ike na maribe bụ alụ na nsọ otu asị old as he is no nye ka o je we iwe papa mmadụ ụmụaka anụ ndị jezi bata na social media na-akọyeli owe mi iwe too much no agadi nwoke dị otu a ama ihe bụ alụ na nsọ as old as he is. Onye mara Okongwu Dibia dokwa anya na nsieli ọmalichekwa nsikweli ọmalichekwa nyejikwa m wee me mmadụ advert nyejikwa wee promote mmadụ adịkwa m eme content otu a idu si eme onye makwa dị kwe nyadokwa anya aka na ntị. This is the last warning. Okongwu Dibia, this is the last warning. Agadi nwoke dị otu a ka ihe mụta n'aka onye ndị okenye ahụ nọ na tradition kwesị ikuzili anyị ya bụ tradition amaribe bụ alụ na nsọ. You can imagine nwoke a na-achụ 80 years amaribe bụ alụ na nsọ. Ụmụaka nọdụzie na comment ụmụaka Nollywood lili uche ha ụmụaka Nollywood lili uche ha iji ndị uche Nollywood abata tradition iji Nollywood abata tradition ije na tradition dị otu a Nollywood dị unu na-apịtọsị di ya na-akọ ihe na-agbaka moto. Nollywood promotulu mmadụ ime adopt Nollywood promotulu ya ijeje kute nwa mmadụ ijeje gote nwa mmadụ na hospital ijeje zuori nwa mmadụ re nwa anụ wee to ojo obodo Igbo make anya ọbata olozono nwere impact onwe something oge damage to the generation coming in that very family. Ife niile ka nna akọwala gị ịma mfu nke a tinye ịma mfu ya na yese m Mmirienweilo je wee sị ijeje di na ọgọ gị nwaanyị ijeje di na ọgọ gị nwaanyị ịmaribe bụ alụ ịmaribe bụ nsọ. Ndị a sị na ba na-eme dibia ịmaribe bụ alụ na nsọ. Nọ na ọsọlugo oyi na ntị na alụ ọ bụrụ alụ o nta gị mma gị bịakwu nta nne gị ịghọtago ntacha gị ebibia nta gị ntacha gị nne gị bịakwu nta anya na ọ bụrụ alụ for the fact na ọ na-esoro na my lineage na my spiritual lineage jee jụọ okenye ka ọ kọwaa alụ gị ka ị mara ihe bụ alụ na nsọ ka ọ bụ nsọ gị ada abụli ya alụ nkọwacha anya obodo na-efegharị video niile so na afụcha page m so na afụcha page na afụcha video m niile mma achọkwa ọzọ mmekwukwu ọzọ ka unu bukwuo ya mmụchụ ihe niile bụ ịdị otu Okongwu na-epromote ka ihe mụtago na vidiyo gbagoro m nwa single thing okenye kwesịrị na-ebido tradition na-akpọkọta ụmụazị nso na ọbịa agba ọgwụ anyị m eme nke a na-afọ n'anya otu ino mbịa ọ na-eme advat asị old as he is otu ino mba ka ndị mmadụ bịawa bịa ka ogwu ebe wayo wite ọgwụ ọ na-agba na were isi na nye na-eme nke a mee nke a osigo Lagos nata ogwu onye too na Lagos na-ewetara m ọnụ
onye to na Lagos asị o dasi is ono o to Lagos nya wetebele m ọnụ na omenala Okongwu Dibia awon gongi mụ na ewere mụ na dem na ewere problem o ọ bụ na m fugu video m gafe nya mana ngụnwa bụ problem m ngụwa bụ my problem maka ese okwu mmadụ kwuru ka m gbetie it is na me promote that nonsense man nya bụ ihe mgba gị don't use my picture again it one picture m na page gị again who anything except ma bụ ihe ka promote tradition that is the only thing m meji wee hapụ gị ime enye ọzọ I will deal with you ime enye ọzọ I will deal with you legally I will deal with you agbago ngia it is na picture m na page gị again we will promote what that you na dey vichi ki eviche ma onye chance kedi ya eji magia wee bịa ife men no men na eme adịra aga those video to na dey ebulu my video fama mbuhu ya ma eze akpa awo kedi ma bịa akpa awo ahụ ma mbuhu video nke ofu nke anu nwa manya ka ọ na ọrụ ya all this nonsense native doctor na amaro different between nsọ na alụ fama fu video kedi nke anu nwa agadi nwoke anu nwa na-eme bụ content creator na Enugu steeti kedi afia ọmagwa video buli ya na content creator na amaro okenye dị ka amari baba alụ na nsọ okenye dị ka idiot wa ba kadi ma bịa Okongwu Dibia na advert Okongwu Dibia mfu video mụ na page gị again if I see my video on your page again with evil agenda ebe promote that thing promote I will deal with you. Otu birigokwa anụ n'etiti Okongwu Dibia na Mmirienweilo na eze akịrịka ọkpọ nke bụkwanụ nwa dibia Okongwu Dibia. Hey, Mmirienweilo sikwa na nke ikpeazụ a na ya eme Okongwu Dibia ife nya na ya dibia ya osi na fa bụ efu na fa amasịghị ife o kwurie n'oyibo ma na-ewepụ na tamia maka ndị nwe ihu akwụkwọ onye nke bụ Mmirienweilo wee nọrọ ebe a wee sị na oye emechasị Okongwu Dibia ife na ọnụkwụ ya afịa n'ọnụ ya ọzọ ndị mmadụ nọ na kọmentị wee na-asị Mmirienweilo na o nwekwa ife Okongwu Dibia merie nya kụọ ya nsị aịda na okujiri ọkpa ma ọ kụọ ya isi ma ọ kụọ ya ọgwụ ya ejekwa na akpọ ndị uwe ojii na ọkpọkwa ndị uwe ojii ndị mmadụ amarụ na agwụ fanụ nwa aha alụkwa ọrụ na onwe ife Okongwu Dibia merie na ya welụ pawa ya wee kujie Okongwu Dibia aka ma ọ bụ ọkpa. Hey, unu makwa na ife na-eso okwu obu ya bụ vidio Mmirienweilo mere wee sio na ọ bụrụ na oge ya nwaanyị bịa ọmụgwọ chabi ya n'anya na ya ata oge ya nwaanyị ma takwa nwa ya nwaanyị ọ na-anụ nke bụ na ọtụtụ ndị mmadụ chetara wee too Mmirienweilo n'ihu akwụkwọ si ya na ọ bụghị ezigbota nkụzi ka ọ na-akụzi ya bụ dibia Okongwu Dibia wee mee vidio wee si Mmirienweilo na ya fichapụ vidio ahụ o mere na ya bụ vidio adịghị mma na ọ ha akụziri ndị yutu ezigbote ife na ọha ife ọ ya apụta n'ihu akwụkwọ wee na-ekwu ọkụ ya na-eso okwu nke bụzi na Okongwu Dibia ripostuzi vidio ahụ wee sị na ndị udo na-achị akpụrụkwa na Mmirienweilo wee bidozie wee kọọ ife ahụ ya bụ nwoke kọrọ Mmirienweilo wee sị gịnị na Okongwu Dibia ejikwana ya wee melụ ya bụ eze akịrịka ọkpọ nkụ advert. Hey, ọ tịkwa na ya bụ nwoke na ọ matịghị ife n'obi Lagos na ọmahụ nke bụ omenala na tradition n'obu onye Enugu steeti ọ tịkwa na nke ikpeazụ a na ọ ya akpọ amakwọ nnụ ndị uwe ojii ka o kwuru ọ ya akpọ ka ọtụmọ mgbe ya ka o ya eji wee kụgbuo Okongwu Dibia ka anyị marụ ya bụkwa na ndị uwe ojii unu kpọkwa ndị uwe ojii aka ya awụkwọ n'ala gosi na ya ọtụmọ mgbe na ahụ ka anyị marụ na ọ na-arụ ọrụ. Otu birigokwanụ n'ebe Mmirienweilo nọ na Okongwu Dibia na eze dibia akịrịka ọkpọ nkụ ka anyị marụ mbe na abụ nke bụ oke onye gbakwa ọsọ n'ọrụ a.